Sometimes I go say ka epo every question no peme na man na akpolo ka eje bụ na enwere moto maka ya eheti mebu mmadụ na moto ya be ya na ke na balo onwe o skela pese mo bụ nnọrụzi ya na alụ m bịa ka epo iwe ana m like ya na ebe i nwere oke moto start moto anyị jebe mgbe eji ọbụ ni chekata na ikwere ya naba ya bụ na kete ịgota go moto na na-etido anyị na-etido onye ga-aga onye anyị ji mara ịga mmadụ ga-ewe nwere ibe ya eme ịma na ọmụ kwesịrị ịgota moto a mana asị nkụ n'ihi egota anyị na-apụ ego mba ekwukwara onye ya gbasigo nke ọzọ egbakwa nke ka nka onye ka nna ekwu mba ọ bụrụ m ya egotagolu na ibe nyere ya bụ ibe nyere ya Igo bụ nke egoro and ụdị igobegokwa na onye mụrụ ofu nwa ya nwere nwa na-abụ onye mụrụ nwa na-abụ ya nwere nke ịtọ soro ya baara gị anyị ji obi ọcha nabata gị ụdị akwa ka onye ọbụla n'ebe anyị esikwago moto ọbọdụ na-aga ọrụ nwoke na-aga ọrụ nwaanyị bụ wepụ mbi na akụkụ mmadụ iwe ọmọbịalụ mmadụ ṅụrịarịa ka nke uwe bịa na ka ị na-adọkọ mmadụ ụdị afụ ka iji adọkọkwa onwe o na ka ị na-adọtụ mmadụ ụdị aka iji adọtụkwa onwe o ọ bụrụ ka o ji ede na ebe mkpu bụ na nwoke ọbụla cheruwa ọnwụ nwaanyị ọbụla cheruwa asidentị ọ moto ya egbu ndị ahụ mana ọ bụrụ moto ya egbu ọzọ ya egbu obi tọọ m ụtọ na-asị na ọbụ ka agbakọwa ọfụma nwa nwoke ga-ebu na-asa nwa nwoke egotago moto ntị arụba ọ na-atọ m ụtọ maka na onwe ebe ya bụ ekwubo okwu asị nwoke jee ka gụ na Obinna kwuo na ọ bụrụ mụ na onye ekwu ọrịa idibitizi Obinna bịazie mụ na wee kwube Obinna ya baara gị udo ya gaziere onye ọbụla n'ebe a ọfụ ya batasịkwa ụnụ na mụ kwụ na nwoke a na-emelọ bad mana igwe mmadụ aghọtala okwu a bụ iwe nwoke na-eme n'ụwa bụ na-ekwu niile emepe ụlọ ma ọ bụ niile eselebreti moto gị na ụmụ nwaanyị na-eme bad na nwoke bụ ibe o mepere ọ bụ na alọgwụ agbakọ nwoke mara ibe o mepụtara n'ala ahụ mana ọ bụrụ o nwere ibe mepụtara n'ala ahụ ikolobịa ka ebe bụrụ nwoke ibe ji ama nwoke bụ from January to December kere ibe imepụta ọgodo na o nwere ibe imepụta nọ nna onwe gbanwuo ya iso n'udo moto a abụrụkwa moto ya bụ ire n'onwe ndị go moto taa ịka ncheta na ugwu ebakwute nje ma mee moto a ụdị ibe ọsọ ya mee ya bụrụ ebe ị karị ya bụkwa n'ibe ya elele moto a maka na ụdị ahụ kwụsị moto echi na-asa ama rụrụ ọsọ ya dụkwa m mma n'oge na moto a ya atụtakwa moto a ya enwe azidantị n'ụzọ ka ọ ya abụọ ya gbara n'ọhịa ọrịa m kwuru dị ibe a anụmanụ ya lọbụ na-agụ na-eme mmadụ ọgaranya ya emekwana ya ọgaranya 1 month na nke kachasị iwe na-eme n'ụwa bụ ọgaranya 1 month ọgaranya 1 month abụkwa ọgaranya na ọgaranya forever na onwe ndị bụ ideta before na mụ kwụsị na ike eji ndị get gị
Kama waya kaya na kande mwe lo bawo ya fa am fa wala ndi na to no mwe bunde mwe o ma ba ngo ma e de lo na ba mwe ndi ka na ba pazie ka ndo to mwe no nye mwe lo nwa ya mwe na ba ncha bo ya so ya we de ka mwe uko ge ma da mwe to a ba la se ko ma me ko do ko ma ka de ni ko ma ka de ni ko ma ya bia ro ba pe ko na ade kwa mo pa ti do ko ma ya do bulu na ada pe ti ro lu e pele moto ni na pe lo be pele hotel ni ko moto li no enwe moto nwe contact no ebe mmare gịnị ebe ka ihe ebido ego fụ a ka ego chubu ka ego